oge lifọ ga-abụzinu tupu ekebe mmadụ nwanụ ọmalụghị ife ọ ga-abụlele mana ife niile onye ga-elweke n'ihe achọba kalụ aka ya nụ ịchọta kalụ aka ya ịgbaba mbọ ọfụma isonye n'ife a na-eme mana ịgbalọ mbọ ọfụma ebulu ndị otu kaikai onwelu ndị na-alụ ọlụ webulu milonian onwelu ndị na-azụ afịa webulu milonian onwekwalu ndị na-eti egwu webulu milonian mana onwelu ndị na-alụ ọlụ mana fa akpatalụ ego onwelu ndị na-eti egwu gbagolu na nyụbanya onwelu ndị na-azụ afịa papa na-ayọzi ego n'ihu ya bụgo onye bịala ụwa biko chọba akalụ aka ya onwela akụkọ chọrọ ịkọlụ ya nwe akụkọ bụzi akụkọ melueme akụkọ maka ọbịa fụlụ ego ya nwe ọbịa fụlụ ego na ọ bụ onye Enugu o bidoro na nwata wee chọba akala gị ya wee gwọba mbọ wee chọba ife ọgabụ ọ chụgidela ego wee jebezi obodo oyibo oge olulu obodo oyibo ọchụba akala gị ya osi obodo nke ọba nkanụ osikwa ebe a jezi ebe a o mesịa wee bata China oge olu si na China o mesịa chọba ọlụ ọgalụ o mesịa bụ ife ọya alụnụ o wee bido duba nwei o bido mebebe ọgọdọ emebe ebe ọ chọtala akala ya nụ aka na-emebe ọgọdọ emebe aka na-emebe akwa aka na-emebe ọgọdọ emebe nụ aka na-emebe akwa ọ bụ onye ka anyị na-ekwu ọbịa fụlụ ego n'Enugu ukwu odegwu nwa eji eme ọnụ fada na China ọbụla oke ndị Igbo niile nụ o ji aka ụbụlụ okenye ọbịa fụlụ ego aka na-emebe akwa ọbịa fụlụ ego nụ aka na-emebe akwa fada na China aka na-emebe akwa o chọkara na bụlụ okenye aka na-emebe akwa aka na-emebe ọgọdọ emebe aka na-emebe akwa Chris fada Lazarus fada na China ọjà fụlụ ego wanụ n'elu ugwu n'ugwu liodogwu oji akụbụlụ okenye agụ nwoke jeje mba bilinu odogwu Igbo niile ọgwụlọ kalisi adanụ ijele keneyi ọbịa fụlụ ego jebe n'inu Chief Chris fada Lazarus fada na China CEO Appoint Plus and Fidayonu China ọbịa fụlụ ego nke izizi n'Enugu ukwu na ụmụnne o ji akụbụlụ okenye na ụmụnze isi na mụ kenelu gị ndị Disciples Social Club nke China Disciples Social Club na China kunu biebinu ndị Disciples bilinu ọbịa fụlụ ego si kelu unu ya adelele Disciples ndị ọmanụ Disciples
gọziri agọzi n'ụwa aka Chukwu dị ya ndị disciples odogwu aka Chukwu dị ya disciples aka Chukwu dị ya Boniface odogwu n'elu ụwa ebu Presido Adenechukwu Abundant Boniface 1 n'Olo Enugu steeti ka isi eje Ọfịafụlege ekene gị akụnye nwata egwu odogwu owelizuka na ka isi ejezi agụ nwoke ebili chusu nwa mamanu Jukes akụnye nwata egwu Jesus na owelizuka esi na mụ kenekwa ezigbo ọgwụ aka gị Chijioke ọnwa n'ụmụnna CEO Vajok Unique Express Cash nwoke obiọma omeamara omeọgọ Ọfịafụlego esi na mụ kene ezigbo ọgwụ aka gị na mmiri o metele onye nwụrụ anwụ 1 na mmiri anyị ego onye ego Ọfịafụlego ekene yo ọ si na oyi abalị Gabi style mụ na gị dị na mma BK style aka na-emebe ọgọdọ aka na-emebe nwe odogwu eyi eje mbabili oyi abalị Ọfịafụlego ekene yo Ikonso nwa mama Ikonso nwa mama The Secret Fashion Designer onye amici anyị ekene gị kelue nwachimere ọgọ Reshia aka na-emebe ife a na-agba n'ụkwụ ga-ezi maka Chido agụ nwa na-akpụ akpụ nna m osimiri nwoke mbụ Chido Ọgabalị ndị disciples Ọfịafụlego si na mụ kene unu n'otu n'otu n'unu ma na-agbata obi onye bụ nwanne ya disciples unu ya n'enu unu ya dịka echi adagwu agwụ ma ncha unu ya dịka osimiri a na-eteta Ifeọma tielu na egwu na China nụ ndị disciples aka Chukwu dị ya dịnụ disciples aka Chukwu dị ya disciples aka Chukwu dị ya aka Chukwu dị ya dịnụ aka Chukwu dị ya disciples aka Chukwu dị ya disciples aka Chukwu dị ya ndị Chukwu meleze aka Chukwu dị ya disciples aka Chukwu dị ya
akala eziokwu akaghị ndị ijem ọnụ odogwu n'ụmụ dị ọka odogwu na-eme ọgọ odogwu na-eme amala odogwu Jizọs CEO Hitro Hotel onye ụmụ dị ọka anyị ekene gị obele nwa na-ebe agụ mbọ n'obeledu nze bọkisi n'odogwu agụ nwoke ejebe n'ilu ijele ekene nze bọkisi obele nwa na-ebe agụ mbọ izusi n'obele CEO EUC Hotel odogwu bili ahịa chebe n'ala ọba ka ikele ndị obodo ji bili asamma n'ọba asamma nwa mama odogwu n'ọba bili asamma n'ọba ọfịa fụla ego si na mukele oju na-eme ọgọnụ ezi agụ nwoke ọma oju na-eme ọgọ odogwu ezi agụ oju na-eme ọgọ odogwu n'ọba ọfịa fụla ego si na mukele ọfịa fụla ego odogwu nwoke bili agụ nwoke ejebeni onye na-ekwu nwalife ọ na-eme n'ụwa badaba dodo o ji akụbụla okenye agụ nwoke ejebe n'ilu aka na-emebe akwa aka na-emebe ọgọdọ emebe aka na-emebe akwa aka na-emebe ọgọdọ emebe ọfịa fụlụ ego n'Enugu ukwu ọ bụ onye ka anyị na-ekwu fada na China odogwu nwa ejighị m ọnụ o ji aka obula okenye ọbụla ọka na disciples aka na-emebe akwa ọbịa fụlụ ego aka na-emebe akwa fada n'ihi adị n'ụwa aka na-emebe akwa o ji akụbụla okenye aka na-emebe akwa aka na-emebe ọgọdọ emebe aka na-emebe akwa fada bilinu ọbịa fụlụ ego isi m kelezi oyi gị nụ odogwu ije mọnụ enumedike na michi agụ nwa bilinu Jonathan Ugochukwu ogbu ọgbụ na-eche ndo na michi Mountain Top Enubedike na michi Akanna anyị ekene gị isi na mụ kene ezi nwanne gị Chijioke Francis Okonkwo ụkwachi n'aka nke izizi n'Uruala Village ebela nwandụ odogwu eze ndị Igbo na Shanghai odogwu nwoke n'ịdị ụsọ omenyi n'Enugu ukwu Chief Ebele Nwandụ eze ndị Igbo na Shanghai China eze afụlukwe odogwu n'Ọlụgwu eze afụlukwe ebili onye kwelu nne eze afụlukwe onwebe aṅụlelu eze afụlukwe ijele ekwele na ya mee mụ ka nwebe aṅụlelu Chief Anthony Okafọ eze afụlukwe nke izizi n'Ọrụ ọfịa fụlụ ego isi na mụ kene ezigbo otu oyi iji aka gị emetela onwe ya maka na ezi oyi abụlọ kelie ka mana ọ bụ ka nọ ka ọ ka kpalụ Cosmas Agụbadike ezi oyi gị odogwu na Angola
odogwu eji eme ọnụ na China isi n'oyi abalị a ọfịa fụlụ ego ekene ọkụ ị na-elele na nka nwoke eji eme ọnụ na Holland oyi gị na ọfịa fụlụ ego dịbara gbogbo na oyi abalị ọfịa fụlụ ego ekene ya ọfịa fụlụ ego si na onye were owo ọbala ulu na ọ na-achọzikwu di owo gị na ọfịa fụlụ ego dị na mma gbogbo ezi oyi ọfịa fụlụ ego ọfịa fụlụ ego si na owo bụzi ezi oyi ji abịa wee metala owo na oyi abalị ọfịa fụlụ ego si na mụ mezie ego ụwa malụ na ife o ji agbagbulu mmadụ abụla na mmadụ besara ego ka nwe na ọ bụ ọdịna mma gbogbo na obi salịsalị ka o ji ejekwulu mmadụ ọ sị na mụ kelezi ezigbo nwanne ya o ji eme ọnụ Megaboy akụ enwebe na ụmụnli na Enugu ugwu odogwu onye ma ndị Igbo ọfịa fụlụ ego nwanne ya ekene ya ọfịa fụlụ ego si na ngwazie ụmụ okolobịa ndị nọ n'obodo dị iche iche na onye ọbụla gbaba mbọ n'ife ọ na-eme maka na ọ bụzi ebe onye nọ kachi ya nọ ọ sị ma ndị o letara ma ndị na-okelere na ya fụzili mmadụ niile n'anya maka na onwere onye ya na ya nọ n'ilo n'ihi na anyị na-egwuluchi adịazọgbede na ọ bụzi ndị dị nso ka akpọrọ afọ mana onye anụlọ afọ ya na ya ewe n'iwe maka na aka ga-akpọsị afọ mmadụ niile n'otu n'otu na onye ọbụla nwee ndidi na anyị Igbo ofu badafadodogwu ọbịa fụlụ ego elugwu ugwu n'ụmụnne ka isi ejesi oji ọgaranya bụlụ okenye aka na-eme ọgọdelu ijele ekele aka na-emebe uwe agụ nwa na-edushọnụ aka na-emebe ọgọdọ emebelu aka na-emebe akwa aka na-emebe ọgọdọ emebelu aka na-emebe akwa ọ bụ onye ka anyị na-ekwu ọfịa fụlụ ego na Enugu ugwu odogwu nwa eji eme ọnụ fada na China ọ bụla ọka na